Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onye isi oche pati PDP Kabiru Turaki nọrọ taa akpọ ka onye isi ala mba US Donald Trump ka ọ gbata ọsọ bịa nyere ha aka n'ihi dọga ndọrọndọrọ ọchịchị n'ime mba Naịjirịa nke bụrụla ihe ọghọm nyere ọchịchị ọha kara asị. Ka ọ dị, gọvanọ steeti Ọyọ Seyi Makinde ekwupụtala na ha dị njikere ịnọ n'isi ụlọ ọrụ PDP wadata izu abụọ iji chekwa ọchịchị ọha kara asị. A ga-echeta na e nwere nsọrịta ọkpọ n'etiti ndị nkwado Samuel Anyanwụ na nke Turaki nke mere ka ndị uwe ojii gbapụ anwụrụ ose, mana gọvanọ Bala Mohammed na Seyi Makinde wụchara otu mgbe ma nọbichie isi ụlọ ọrụ ahụ n'ihi na Nyesom Wike wụchakwara ịdọnyere Samuel Anyanwụ ukwu. Omoyeleso were akatọla onye isi ala Tinubu maka ikpuchi ọnụ ya na-ekwughị okwu ọbụla kemgbe omekome ISWAP gboro ọtụtụ ndị agha soja gụnyekwara onye isi ha Brigadier General Uba Musa nakwa nke ntọrọ ụmụ akwụkwọ nwaanyị n'ime steeti Kebbi. Sinetọ Ned Nwoko ekwuola na ya achọghịzikwa Regina Daniel n'ụlọ ya ọzọ. Ọgwụ bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.